Hello, anyị abịa Igbo anyị abịa Igbo ndị ọma na-ege ntị anyị ekene unu. Anyị na-achọ ibido Igbo class on Zoom. Anyị na-create awareness wee na-akpọ ndị niile bụ ndị Igbo ma ndị ihe Igbo masịrị ka fa bịa gbakọta na ngalaba anyị. Ọgazi ete aka anyị bido. Oke nwa ka eziri na-eme nwa ahụ. Rafunu nwa aka ka nwa zuru ike. Oke nwa nọrọ ọfụma. Kwụrụ ọtọ. Ngwa nọrọ. Ọgazi ete aka anyị bido. Anyị ga-akpọ ndị Igbo niile gbaa gburugburu n'ụwa niile ka fa bịa ka anyị kụziere ụmụ anyị Igbo maka na Igbo na-anwụzi anwụ pii. Onwezi onye Igbo na-asụ Igbo nke ka njọ bụ na o si ndị nne na nna n'aka. Ndị nne na nna kwụsịzi ịsụrụ ụmụ fa Igbo wee bazie na ịsụ oyibo. Anyị chọkwa mme ka unu mara na anyị bụ gịnị Igbo language police. Igbo gịnị Igbo police. And anyị ga-ebido mmebie a na-eme eme a na-afụ afụ a na-ekwu ekwu a na-eme eme. Onye ọbụla bụ onye Igbo Fulani ya asụkwanala anyị oyibo maka onye Igbo ọbụla sụrụ anyị oyibo anyị ga-eme gịnị anyị nwụchikọ onye gịnị anyị nwụchikọ onye kpechikọm kwalie ike kwanye na nsị gịnị Hausa ọ dara ebe ugwu Hausa maka na ọ chọrọ ịbụ onye Igbo ama mmụọ asụsụ ọkwa anyị si na anyị bụ ndị Igbo ndị na-akpa nganga. Ọkwa anyị si na anyị bụ ndị Igbo ndị na-eme ngala. Ọkwa anyị si na anyị bụ ndị Igbo ndị na-emesi ihe ike ndị onwefe juru afọ ndị na-akpa nganga ka ezi ka asụsụ anyị sizi eme anyị ifele ebe ọ bụ na anyị na-akpa nganga onwe anyị jụọ anyị afọ anyị na-agbasi mbọ ike anyị esoro na ndị dalụ ngana ka ezi ka asụsụ anyị sizi eme anyị ifele. Anyị efunuru onye China amara asụ Chinese. Unu afụnugo onye China amara asụ Chinese? Na-ekwe na Adaobi na Agidigba nwa na-ekwe mba. Unu afụnugo onye China amara asụ Chinese? Unu afụnugo onye Yoruba amara asụ Yoruba? Unu afụnugo onye Italy amara asụ Italian? Unu afụnugo onye Britain amara asụ English? Unu afụnugo onye German amara asụ Germany? Unu afụnugo onye ọkwa ndị India amara asụ India? Na-ekwe na ọkwa nna asụ unu na-ekwe ka ezi ọ bụzielu sọ ndị Igbo bụ ndị amara asụ asụsụ fa. Ịma na o nwezi ka ọ dị ọ dịzịa ka nke anyị dị iche bụzi aja afa mana ndị a niile anyị na-agụsisi kịta fa niile nọchicha n'obodo dị iche iche fa na-asụ befe asụkwa oyibo. Ọ dị mma ka mmadụ nwee asụsụ na-abụ o nwere advantage o nwere uru ọbara nke ukwuu andị ka anyị ghara ịtụfu ejirimara anyị asụsụ Chineke wee nye anyị si anyị ka anyị wee kpakọ ọnụ wee bụrụ nwanne maka na Chukwu nyere anyị asụsụ dị iche iche ọ maala ihe ọ ma na o nwe uru ọba asụsụ na-azọpụta maka ifu onye sụrụ asụsụ gị ifilu at home ifilu o belong n'ozugbo ifilu o save ịbịakwutie ọkọọlụ gị were asụsụ bụ unu sụọlụ gị ihe ma ndị ọzọ anụ na eji asị speak with one voice unu na-asụ n'ofu onu ọ na-adaba. Ụmụ anyị niile anyị na-amụ na obodo a kịta obodo oyibo maka ndị Igbo imilikiti n'ime anyị pụcha ije anyị nọrọ n'ụzọ ije wee na-amụ ụmụaka mụchazi ụmụaka kịta ụmụ anyị amara asụzi obodo anyị andị ọzọkwa bụ dịka ibie bụ anyị na-enyezi ụmụ anyị afa be anyị sọsọ afọ onye na-edu ya afọ onye na-achọji ya. Ọ bụrụ na anyị enyere fa afa sọsọ afọ ahụ akpọgodi onye ma nwanne ya tụgharịgodi n'anya manụ nwanne nwụligodi bịakwutie nso manụ nwanne ma nke a na-akpọzi afa mmadụ amazi ebe o si amara rutu ya amara agbụrụ ya. Ndị Arab niile na-aza afa Arabic ma ndị Hausa ma ndị Yoruba sọsọ ndị Igbo anyị fa na-eme ka fa belong ọfọsi nga ịmago ibi fake life. Ọ magolo anyị arụ nke ahụ ka a na-akpọ ibi fake life maka na
afụrụ m onye English na-azakwa afọ Igbo ma anyị nwa na-achọ iza Cynthia, Sophia, Sandra, Stephen, Harrison, Charleston, Darlington nya ka o wee bụkwa na anyị je na amanye mmadụ amanye ka anyị bilọngụọ na famili agbụrụ famili anyị unu chee na ọ ga-anabata unu mba ọ ma na unu bụ imitation awalawa ga-ana nya ka anyị bido kịta wee gbanwere ya o bido kịta bido gboo ka anyị gbanwere ya ọ bụ na unu enyechego ụmụ unu afa oyibo jeenu gbanwee nye kịta abụgbo ọ dịbere late a ka ga-emekwatakwu ya onye bido kịta wee gbanwekwelu gboo maka na anyị ayararapụ nke Chukwu nyere anyị ka ọ na onye mkpọkwa ọbịa mkpọkọrọ ụmụ agbata obi eweli ekpoba ifịa ọkwa ya bụ na a na-akpali anyị ebe anyị ji achụ anyị ije maka onwere ihe unu nwere unu ji anya isi ndị Arab nwee strong culture nya ma ekike fa ma omenala fa nya ka ndị ọcha ji atụfu egwu na-akwanyelu ugwu maka na fa nwee strong culture. Onye nwere strong culture a na-atụgharị ya mana ọ bụrụ na enwe strong culture isi a na-respect culture mmadụ isi na this is the way of life, the way we live a na-respect ya ma nke a onwezi nke anyị nwe ma ike ekike ma asụsụ ma omenala anyị onwezi nke anyị nwe anyị bụrụ nnọọ ndị ga-etichecha akụ kpọchacha aka wee tiela ọkụkọ akụ wee ụmụaka anyị mụrụ ndị ọcha ka unu na-amụli ya unu ji wee na-abụ unu chọọ ibu afọ unu na-abụ ka ofe vọ ndị ọcha nya ọ bụrụ onwe gị ka ị na-amụrụ nwa ma obodo gị nọ ndị ọchazi ka ị na-amụrụ nwa ị na-ebulu uche ka ị metekwafa ọfụma ka fa wee nwee ike kpọpụta afa nwa gị ọfụma ya ka iji na-efe vọba na-edisplease onwe gị o nwere ka ọ dị na mmadụ fevọrụ mmadụ displease onwe ya o nwere ka ọ dị ọ bụrụ ihe ma aga ihe enyelu mmadụ aka ma ihe a na-enyezila onye ahụ aka wee megbuzie onwe gị ihe anyị na-emegbuzi onwe anyị emegbu maka na onwezi ebe anyị pasta ya ka eji abụ Black Lives Matter o nwere ihe ọ mata maka na o nwere ihe afụrụ anyị ji ọ bụrụ asụsụ ka anyị ji ọ bụrụ culture ka anyị ji ọ bụrụ sayensị ka anyị ji ọ bụrụ teknọlọji ka anyị ji kedu ihe ndị ọcha ji gaa na-akwanyere anyị ugwu ọ bụrụ na ị nwere ofu ihe fe nwere ya ka fa ji akwanyere mmadụ ugwu. If you have what they have, they will respect you. Or you have what they don't have. Asụsụ a bụ ihe anyị nwe fe nwere and ibido subia fa tụọ egwu onye ọbụla anọghalịa ekpumigeli gị ama na ihe anyị na-akọ aghọta akwụ ya mara ma ibia ibulu fe ebulu so fanwe ebido maba jijiji mana ibi na-asụ aspili America I wanna go. You don't know me. Okay, we see. Ị na-asụ ya ka ị wee belong ọfa makwa na ị belong ya ka anyị ji si anyị bụ Igbo language police anyị ga-ebido na-ekwu na-eme onye ọbụla anyị na-emezie onye sụkwara na anyị bụ anya ọkụja and ọ na-awọ ndị niile maala anyị kịta fe ebidogo gbanwebe maka onye sụkwara anyị nwụchikọ onye nye mkpali anyị na-enye mkpali o anyị si ajụkọ anyị na-asụkwa Igbo ịsụnala anyị ya iluo na asụsụ Igbo dị mma oyibo dị mma anyị asịra na ọ dịrọ mma mụta oyibo idebie n'akụkụ ife onye abụrụ onye Igbo ma ọ bụ na anọghali ya onye Igbo n'ọlụ onye abụrụ onye Igbo n'ọlụ inwe ike ịsụbazi oyibo mana ọ bụrụ rapịa onwe ka esi n'ọgali ya iwepụtazie enye igosizie ebe nke iji bili igosizie ebe na ịkwụwa slate ọ bụrụ ifu nwa gị ị na-asụli ya oyibo ifu mama gị ochie ị na-asụli oyibo ifu nne gị ị na-asụli oyibo nke ka njọ bụ nwa gị ịmụ n'afọ gị ọ dụzie ka ịbịa nwa na-ekube mmadụ onye kpara nwa na-ekube mmadụ bụ onye ije nwa na-ekube onye abụrụ onye Igbo ịlụzie isi na ndị abụọkwa ndị Igbo ka ịsụba nke faya anụ ndị o si n'aka bụ gịnị ndị nne na nna ọ bụrụ ụmụaka and faya atụ unu ụta wesị unu iwe
maka ihe anyị na-eme. Ọtụtụ ndị nne na nna na-akpọ m sị m na fa mekwe misteki na ihe anyị na-eme a makakwa nwere onye kụziri fa na fa aghọtara. Eche na a na-eme ihe dị mma mgbe ahụ. Andị kịta ụmụfa na-ewesazikwa iwe na-asị na ndị Yoruba na-asụcha Yoruba, ndị niile na-asụ asụsụ kwa, ma ndị China ma ndị India, ebe niile mmafa bụkwa dọkịta, injinia, nọọsis, ma soshal wọka, ma ihe niile a na-abụ ndị gụwachi isi fancha nwechara asụsụ na-abụ ka ezi ka fesiri wee nwee nke fa na o nwekwa ka ọ dị. Ọ bụzialụ sọ oyibo bụ asụsụ fanwe andị onye nwee double language, onye nwe asụsụ na-abụ na-anọ na advantage maka ịbịakwa isi gị debe asụsụ niile ịma asụ. Ọ bụrụ na ide eso ofu ewelie wee na-ajụ ọchị gị, ọ bụrụ na gị na onye ahụ nwee the same certificate, ọ bụrụ na asụsụ ị nwere ịbụọ onye ahụ nwee ofu, anyị aka wele gị dani wele onye ahụ dani dịnwa. Nya bụ ka unu bido nganataba azụ, maka na ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo, ụmụ fọ na ga-asụ Igbo si na mba. Ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo, ụmụ anyị ọ ya asụzi Igbo si na mba. Maka na ụmụ anyị sụọ Igbo fa wee nwee ike wee sụọrụ ụmụ fa, maka fa bụ ndị nkụzi. Onye anyị nọkịta anyị bụ ndị nkụzi, ụmụ anyị bụkwa ndị nkụzi. So unu mee ụmụ anyị ka fa ghara inwe ifefa ma so fa yara akụzi nwulie ụmụ fa. Ọnya bụ ka a na-ekwu na-asị unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Unu chọkwa ụmụ anyị ghara ịmazi ebe isi. Ngwa gụọ unu fanya. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Ọnwa zuru akwụọ n'ụgwọ. Unu afụnugo onye nkụzi na-amara otu abụọ. Unu afụnugo onye nkụzi na-amara otu abụọ. Ọnwa zuru akwụọ n'ụgwọ. Kụọ n'aka, kụọ n'aka. Onye nkụzi na-amara ebe isi, amamihe a ga-akpọzi ya onye nkụzi ka onye nkụgọ. Ọ bụ onye nkụgọ ka a ga-akpọzi onye ahụ. Nya bụ ka anyị nganata azụ. Taa anyị ga-agụ ime akwụkwọ a mbido Igbo nke mbụ, basic. Mbido Igbo nke abụọ, basic mbido nke abụọ. Anyị na-agụ ya, anyị ga-agụlidi egụcha anya ya ka anyị na-agụ kịta. Adaobi ya agụ ya na isi nke one, isi nke gịnị? Isi nke atọ. Ebe isi nke atọ dịkwa. Isi nke mbụ, isi nke gịnị? Afọ ọzọkwa m ebe nwa ka isi nke atọ nwakwa. Ihe na-emebiziri ihe m gwara aka. Isi nke atọ, ikwu na ibe. Ikwu na ibe. Kwuonu gekwanụ chelichela Adaobi ka mma akwụkwa ọkwa nna-achọ ịmụ abụ. Unu ya ege ntị, unu gee ntị maka ajụjụ na-abịa. Agụcha aza ihe agụta ka a ya aza. Onye egere ntị ọma ngụtakwu ya, ọma nghọta. Ngwa jideni ntị unu aka, jideni ntị unu aka. Maazị Igwe lụrụ nwaanyị. Maazị Igwe lụrụ nwaanyị. Na-ekwu na ihe okwu. Ọ mụtara ụmụ atọ. Ọ mụtara ụmụ atọ. Maazị Igwe nwere ọtụtụ ụmụnne na ụmụnna. Maazị Igwe nwere ọtụtụ ụmụnne na ụmụnna. Nne Igwe na nna ya nọ ndụ. Nne Igwe na nna Igwe nọ ndụ. Nwunye Igwe, ụmụ ya, ndị ụmụnne na ụmụnna ya. Ndị ụmụnne ya na ụmụnna ya. Ngwa akwụkwọ n'ọzọ na ya ghọtara. Nwunye Igwe. Nwunye Igwe. Ụmụ ya. Ndị ụmụnne. Ndị ụmụnne. Na ụmụnna. Na ụmụnna. Ya bụ ndị ikwu na ibe ya.
ya bụ ndị ikwu na ibe ya. Maazị Igwe nwekwara ibe nne. Maazị Igwe nwekwara ibe nne. Na ndị ọgọ. Na ndị ọgọ. Ha bịara oriri ji ọhụrụ. Ha bịara oriri ji ọhụrụ. Ndị a niile bụcha ikwu na ibe Igwe. Ndị a niile bụcha ndị ikwu na ibe Igwe. Ihe omume. Ihe omume. Kụọ n'aka ka agụchago ọbazie ihe omume. Kụọ n'aka na-ada ori aka. Ọ gbanigo wee gụọ ihe. Mụnwa ga-agụ ya nke ugboro na-abụ ka o wee baa unu ntị ọfụma. Unu na-aghọta? Ngwajideni ntị unu aka ka unu wee ghọta ya ọfụma nke ugboro na-abụ maka ajụjụ na-abịa ka unu ghara isi na unu aghọtachakwara ihe ọfụma na ndị akọwachakwa ihe ọfụma maka ịma na ikwuo ihe ofu nkwu ọ daa abacha ntị ma agụọ anya nke ugboro na-abụ wee baa banye ime ọ si ndị ikwu na ibe Maazị Igwe lụrụ nwanyị, ọ mụrụ ụmụ atọ. Maazị Igwe nwere ọtụtụ ụmụnne na ụmụnna. Nne Igwe na nna ya nọ ndụ. Nwunye Igwe, ụmụ ya ndị ụmụnne na ụmụnna ya bụ ndị ikwu na ibe ya. Maazị Igwe nwekwara ibe nne. Cheli ka m gụọ ihe ya adọka ya papa. Maazị Igwe nwekwara ndị ibe nne. Agịdịgba nwa wetu aka. Ị na-akpaga m uche. Papa nnekwu wetu aka. Ọkwa ngwa unu jide aka na ntị. Jide na aka na ntị. Agịdịgba nwa jide aka na ntị. Oke nwa jide aka na ntị. Ị na-ege ntị mana jide aka na ntị. Ama m na ị na-ege ntị. Daalụ. Ọ sị Maazị Igwe nwekwara ibe nne na ndị ọgọ. Ndị ọgọ bụ ndị in-law. Ọ sịkwa ha bịara oriri ji ọhụụ. Ndị a niile bụcha ikwu na ibe Igwe. Kụọlụnụ m aka agụtara m ya. Kụọ n'aka. Na ihe omume bụ gịnị? Exercise. O wee sịkwa zaa ajụjụ ọnụ ndị a. Zaa gịnị? Ajụjụ ndị a. Unu zaa anya n'ọnụ. Asịrị unu dee. Ọ bụ ya ka m ji sikwa anya jide aka na ntị. Were aka jide na ntị. N'ebe. Were aka jide na ntị. Jide aka na ntị agịdịgba nwa. Jide na aka na ntị. Oke nwa jide aka na ntị. Dịka m ji si unu jide aka na ntị. Jide na aka na ntị. Adaobi na-ege ntị. Ndị a na-ege ntị ka anyị si jide aka na ntị. Ihe mama gị gwara ị ga-eme ya. Ọkwa ihe m na-akụziri unu. Ana m akụzikwa ihe mama gị gwara gị ị ga-eme. Ihe na-adụ na-eke iwe iwego nwa asachikwa iwe. Ihe na-adụ na-eke iwe Adaobi weta elili ahụ. Ọ bụrụ na ị gere ntị soro ndị jide aka na ntị. Arapụkwa gị ka ị ghara ijide aka na ntị maka na ị na-ege ntị. Ma ọ bụrụ na ị ga-ezi ntị soro wee jide aka na ntị. Salete. Papa nnekwuru anụ m aka papa. Papa na-enye nsogbu. Papa nnekwu. Ọ dọbakwa m na ntutu. Kezi ọkwa ebe anyị nọ bụ ịtakwa na ntutu papa. Kezi ihe na-eme papa nnekwu anyị nụwa ana. O nwere ntutu na-ada. Ọ dịkwa egwu. Papa nnekwu kwụsị n'ihe ị na-eme. Ka anyị na-agụkwa ihe a bụ zaa ajụjụ ndị a n'ọnụ. Họrọ okwu ndị bụ eziokwu. Nke mbụ nke a na-agara Adaobi. Ihe aza nke a ọzọzi oke nwa aza ọzọ agịdịgba nwa aza ọzọ baa nnekwu azazịa ọgwụ maka o nwere azịza one ịnọ. Oke ịtọkwa ka ọ dị ịtọ ọ bụ odi igbo. So
nke ọ bụrụ gị ga-ekwu nke ihe aza so jide aka na ntị jide na aka na ntị jide aka na ntị ọ si gịnị Maazị Igwe mụrụ ụmụ dash ọsị 1 3 4 kedu ụmụ na-Adaobi Maazị Igwe mụrụ 3 kụọ nnu ya ka ọ zatara ya Maazị Igwe mụrụ ụmụ 3 papa nnekwu kụọ aka cheli azịza nke abụọ na-agara oke nwa gị ya aza nke a ndị ukwu na ibe Maazị Igwe bụ dash bụ nya ihe akara aka ọsịkwa ụmụnna ya odibo ya ndị enyi ya kedu nke dabara adaba nke bụ eziokwu ụmụnna ya na-egekwe ntị ọ sị ndị ukwu na ibe Maazị Igwe bụ ụmụnna ya ka ire ọrụ mgbakọ ọrụ na oke nwa ka ọ zatara ya awadị m na ọ ya azata ya oke nwa gekwere ntị oke nwa gere ntị papa nnekwu na-achọ njọ ka akwụkwọ anyị na-agụ ọ dịkwa egwu mgba debe aka na ana papa papa ọ sị gịnị nke 3 ibe nne mmadụ bụ ụmụnne dash ụmụnne nne ya ụmụnna nna ya agịdịgba nwa zaa anya kedu ihe nke bụ ansị ya cheli nke bụ cheli Adaobi ịgwanye ya ibe nne mmadụ bụ ụmụnne nne ya ka nna ya nke ọ bụ agịdịgba nwa zaa anya nne ya kụọ n'aka kụsie n'aka ike ọ zatakwara ya ọmakwa na ọ ya azata ya yes ibe nne ndị ikwu nne gị ibe nne mmadụ bụ ụmụnne nne ya yes your maternal home is called ibe nne kwuo na ibe nne ndị ụmụnna mmadụ bụ gịnị ya ụmụnna mmadụ bụ gịnị ikwu na ibe ya kwuo na ikwu na ibe ikwu na ibe na-adị mma agbakọta a na-eli olili na ọṅụṅụ a na-emekọrịta na ka o si dị mma mmekọrịta ụmụ nwanne a na-eli ji fa abịa na-eli ji ọhụrụ anọkọcha ọnụ fada ese okwu fa na-eme ọfụma fafuru onwe fa n'anya love is the greatest maka ịfụ mmadụ n'anya ịma mmie ihe ọjọọ ị ga-enyekwu ya ihe ị ga-enetekwu ya ịma na anyị na-akọwakwa omenala anyị na asụsụ ọ bụrụ sọ asụsụ ka anyị na-akọwakwa ma omenala welie edebe papa nnekwu ga-abịa dọkabịa anyị na-akọwakwa ma omenala anyị culture ka anyị si eme ihe ọdịnala anyị ka anyị si eme ihe ọ na-adaba ụmụ nwanne na-anọkọ ọnụ mgbe niile fuo onwe fa n'anya dịka ezigbo enyi fada anụ ọgụ kedu Adaobi ka ihe na-akụzili unu like our language our culture onye fụta ya n'ụtụtụ ọ na-achọ n'ọgbọ n'ụtụtụ ọma and papa gị mama gị leta from ọlụ yes no because ọ bụrụ na ịgwa ya no ya na do disrespectful Adaobi kwutekwere ọ si nọọ our culture ka anyị si eme ihe bụ ịpụta ụtụtụ ike na ịma nwa gị na papa gị ụtụtụ ọma ma ụmụ nwanne gị ndị tọọ gị ihe ekene papa gị nata afịa ma ọ nata ọlụ ma ọmama gị ikenekwa enye ịgbakwulie ịgụọlie egwu mama anata oyoyo ma ọ papa anata oyoyo onwe ihe o nwere o wepụta enye gị andị ka ịgbakwulie ka o nwere obi ụtọ ndị oji afịa mbọsị ọzọ maka na ị na-agbakwutie ma ọ nataba ọ ya na-achọ ihe ọ ga-egote gị ị ga-ata maka na ị ya agbakwutekwu ya mana ọ bụrụ na ị agbakwutie ifu papa gị jele ọrụ kamgbe ụtụtụ ime anya ka ifuru ya ọ yara adịcha obi ọcha ọ yara egotekwa gị ihe ma ọ nataba ọ dị mkpa na ị ga-eje gbakwulie ma ifu ya ị nalie akpa ịgụọlie egwu ịnwụrịsịa igosie na ịfụkwala ya n'anya n'ime isilie
onwe egwu anyị na-agụlụ daadị anyị ma ọ nataba gụọlụ n'anya nata oyoyo papa oyoyo papa nata oyoyo ọ na-atojebe oyoyo ọ na-atojebe oyoyo igwuoli anya ya obi arụ ya ka nnukwute enyi ọnya bụkwa kọlcha anyị papa gị nata ọnwa onye bịakwa be anyị ike na-enye ịfụ mmadụ onye tolo eto nwanne gị nwoke togo eto ma nwanne nna gị ịma ndị na-akpụ ya afa bịa Patrick like for example ọ bụrụ na ọ na-aza Patrick na-asị asị ya dede Patrick ma ọnkụl ọ bụrụ ndị ọcha na-akpọkwa direct mana ọ bụrụ kọlcha anyị ama mmụta ya nke ndị ọcha na-eme apụta afụ mmadụ onye tọchicha mmadụ ga-amụ ya akpọbi ya afịa mba ada akpọ anyị na-akwụ ya lu mana mama chiri ka mfufu so onwe ndu ka togi mama ka bu maasi imani apongu ndu anwu afawa ma yera pongu anti makabu adult okay onwe ndị like open it to 10 I don't want onye do 13 yera pongu ya anti makabu ọ dịkwa mma yes ihe akpọ mfu ihe arapụgodie ikpe onye afịa mana ọ bụrụ onye tọghị ọfụma ị ga-ekenekwu ya itielie anti ma ọ broda dada kwuonu dada onye nwaanyị ka a na-akpọ dada kwuonu dada ka m wee nye ọkwa amaka ọ bụla amaka bụ afịa isi ya dada amaka ọ bụrụ nọọ nwoke iji maatụ ọ bụrụ na afịa bụ Patrick asị ya dede kwuonu dede yes ọnya ka anyị si eme asụsụ anyị adịghị eme anyị ifele anyị dị very proud anyị dị bold ebe ọbụla ị na-asụ ya asụsie ike ma n'ụzọ mana ebe a na-egwuli egwu mana ụmụafịa onye ọcha mee iwele Igbo gwa ya okwu ọ mara ihe ị na-asụ o nwere ike onye kpasuo gị iwe kedu papa nnekwu ka ihe ị na-emezi papa nnekwu ike agwụgo papa nnekwu onye kpasuo gị iwele Igbo gwa ya okwu nya bụ ihe ọbụla papa gị na mama gị gwara gị papa nnekwu abaghị ụla nya bụ ụla na-atụzi papa nnekwu anyị ga-emechi ka anyị wee jee n'irezie papa nnekwu maka na ike agwụgo papa aba anyị papa anyị metopụ ụmụ nwanne ada anụ ọgụ onye chọọ gị okwu ikpeseli papa gị ikpeseli mama gị ejila aka ya wee dọọ onye ahụ aka na ntị maka na asịsi anụ na ọgụ maka anụ bụ ọgụ isi awaghị ukwu awa anya akpọ gị imi akpọ ya ka eji asịsị anụ n'ọgụ adịrọ mma andị na-anụ ọgụ onye na-egbu ọgụ na-akwarali gị anya onye fụrụ gị n'anya na-egbu gị ọgụ ka ezi ọbakwa ụlọ ọzọ ngwa n'ụlọ ọfụma onye fụrụ gị n'anya na-egbu gị ọgụ maka na onye na-anụ ọgụ ifu ndị na-anụ ọgụ gataga ifuru ofa n'anya maka ịchọrọ onye karịrị ibie nya gbuo onye ọ dịrọ mma andị ifu ndị na-anụ ọgụ igborofa ọ dị ka ị na-asịzi onye karịrị ibie nya gbuo onye nya ije gbuo vanya ọnya bụ na ị kwarala anya maka ị mara onye a ga-egbu na onye ama mgbu andị onye agbakwa gbuo ọgụ nye esene nya si na mba na ọmankwe onye ahụ ga-ekwe andị ka anyị sikwa eme ihe n'obodo anyị bụ onye ọbụla na-eme ihe ọjọọ onye ọbụla ya agwakwa ya ịma nzu ezo wee gwu ya anya ka ike wee gwu ya maka onye egwu ya na ihe ime adịrọ mma ihe ime adịrọ mma ọ kwụsị andị onye bịa kọsara gị nkọsa maka mmadụ ịmasị ya iwere okwu ya a sị ndị Igbo si na anọrọ n'ọnụ ofu onye ka ikpe onye kpesachali gị ikpe iweli ozugbo ịma na ịmachara ihe ọfụma ịghasị ya ka njenụtakwa n'ọnụ onye nke ọzọ ka mmalụ n'ihe sele okwu andị ịlụzie ọ na-akọsalụ gị gee ntị igeche ntị mgbe ọ na-akọsalụ gị ya ịjụ onye ajụjụ from ajụjụ ị na-ajụ ya ka ị esi wee mata obele eziokwu maka eziokwu na-akwụ ọtọ asị na-agbagọ ịmatazi eziokwu ike ikpe ọfụma ikpedolufa ihe ekpedolufa nwere onye ihe akwụnyeli
ihe abala onye a sị na ikpe ada ama ofu onye ndị Igbo kwulie si na gịnị kwuo na ikpe ada ama ofu onye ịbala onye maka na mgbe mmadụ na-abụ ji nụọ ọgụ ikpe amagopa na-abụ maka iti mụ ntie gị ọ bụrụ na ntie gị itire m ọnya bụ na anụrọ gị ọgụ mana mgbe ijiri ntie gị itie m anyị na-aba ada gị ihe nya bụ anyị ama anyị na-abụ ikpe mana onye bụ ụzọ onwe onye nke ikpe nke na-aka njọ onwe onye ikpe nke na-ama amata onye amata onye bụ ụzọ bido ka a na-ebu ụzọ ama nnukwute ikpe amazi onye nke ọzọ obere ikpe ọ ka esi eme ndị mama gị na papa gị na-ekwu okwu ịma mbụrụ ọnụ tinye ebe ya na ndị okenye na-akpakọrịta ụka belụsọ masị gị na gị kwuo iwee bịa kwuo okwu ọzọ dịkwa ka ibie omenala anyị kwa anyị jikwa enete onwe anyị fụrụ onwe anyị n'anya onye ọbụla na-eri ya cheta nwanne ị na-eri nri ebe onye ọbụla nọ ị ga-ebulu nri nye onye ahụ ọ ya asị na ị ga-enye onye ahụ ihe ị na-eri onye tabulu ya nye nwanne ọnya bụ Oburo ye the cheer so ye one if watch unless all force mba. Mana ọ bụrụ na nwanne gị atagi Anita atara anyị na nwanne gị na-ebe akwashi n'ọchụ ya ihe agwa mama gị na nwanne gị na-emewe the greedy maka ọ tago nke uchibu ọ bụrụ na nwanne gị atachago wee bịakwa ị na-atazi ọsịzịa na ọ chọkwa nke gị ahụ ihe ị ga-emezi bụ ịtụchala obele tụchanyezie enyi maka ọtachago nke ihe atụcha mba ọ bụrụ ka esi eme maka na ịtali ihe gị ịtago nke gị ngwanụ ka anyị kwụsịgodi n'ebe a mgbe ọzọ anyị mebekwa ifuru na ọ na-akụzi gịnị 4:45 ọzọzi ebido kọmentị wesiba na onye isi na-abịa anyị amatago na ọ na-abịa ya mee anyị ya akwụsị na ka anyị wee nwee ike wee gee ihe na-eme n'obodo anyị onye ọbụla jisikwa ike ka ọ sọpọtụ Biafra ọzọ dịkwa ka ibie unu jee sọskraịbụ ọla anyị na awa YouTube channel kedu afa Twitter anyị kedu afa Instagram anyị Igbo anyị abịa unu luo unu were aka bie n'ebe na-acha mmemme a na-akpọ sọskraịbụ unu bie aka na ya unu wekwala aka bie n'ebe kedu ebe ọzọkwa ya ebi aka kedu ihe bụ mgbịlịmgba n'Igbo kedu ihe bụ bel n'Igbo mgbịlịmgba unu ji ekpochakwa ụmụ unu ma nwunye unu ma ndị be anyị anụrọ ndị Igbo bụ ọka nkụ faya buru ibu jee kpọchaa afa ka anyị bido onye ọbụla bido kụzibelu ụmụ ya Igbo na ọ dị mkpa onye ọbụla ga-akụzi nwa Igbo ya pụta na ọnlaịn ka anyị tụkọ aka ọnụ wee kụzie enye maka anyụkọ amịrị ọnụ ọgba ofu ngwanụ sinifa ka emesịa ngwanụ ka ọ dị mbọsị nta ka anyị tụọ n'Owere ntị mbọsị onye ori ga-akwa chọngaji anyị nsule efu ngwanụ ka ọ dị n'oge ka ọ dị ka enwe amara ọfịa onye iro m fụrụ m meja ka ịnwa nke a ịnwa nke ọzọ anyị ga-ebi ya pam apara na abara kedụkwa ihe ọzọ jee menuzie sinifa ka emesịa Ta-da.